Igbo when? Yeah. Igbo when? Yeah. Igbo when? Yeah. Ambo Ernest Ndukwu abụ m onye nrebe ụmụọbọ Edato South Local Government Area, Imo State, eji na Michigan. Ụmụnna anyị ga-agọzi ya ọjị dịka ndị n'ala Igbo si ede. Onye isi na-achị ụmụ ọhụrụ n'Amerika, Chief Dr. Ụzọ Mmegbu Omekanna ya ọjị ya na Omekanna ya ị na-afụ ife m na-afụ. O bụ ma mkpara. O bichama mpi. Nwa bịa nọrọ nga onye isi anyị na-abịa nọrọ nga ka anyị na-ahụ gị anya gị gafee ebe a ya ga-ahụ gị ọzọ. Nọrọ. Ọ sị gị bịa were ọjị. Nwa m daalụ, ana m ekele gị. Ngwa gama n'ihu. Chief Omekanna ya, eji m aha gị na ndị ọrụ gị n'ọhaneze na nga na-asị ka anyị mee omenala ọjị. Igbo si onye wetara ọjị wetara ndụ, mmiri ndụ azụ, nri aka na azụ awọ. Ụbọchị Eke bịa tọọ ọjị, ụbọchị Orie bịa tọọ ọjị, ụbọchị Afọ bịa tọọ ọjị, ụbọchị Nkwọ bịa tọọ ọjị. Ọjị bụ otu udo, ọjị ịhụnanya, ọjị dị n'otu n'ọganihu. Anyị ga-ata ya tata ndụ, tata ọmụmụ, tata ụba, ogologo ndụ na ahụ isi ike. Ọ ga-adị anyị ime mma o. Otu a ka ọ ga-adị n'aha nke Nna na nke Ọkpara na Mmụọ Nsọ ise. You know, the fruit does not fall too far from the tree. Only our brother, Good job. Doctor, Good job. You did good. Okay. You did good. Blessed memory. Good. Keep it up. Keep it up. All right. Blessed what? Ndị be anyị si na ụdara ha ga-ebetara aka karịa ebe ukwu ya nọ. Yes. Oh, otu a ka ọ dị. Wonderful. Oh, otu a ka ọ dị. Too much. Thank you. Nobody else. E nwere ndị na-achọ onye nkụzi ndị Igbo emere m identify one n'abalị a. Onye a ga na-akụziri ndị be anyị gịnị Igbo. Biko n'akụkụ nke ahụ enwere akwụkwọ ọhụrụ ndị ụtara n'ala hịa na-ajụ akwụkwọ ahụ ọzọ ebe ihe hụrụ n'akwụkwọ ahụ heritage development in English and Igbo language ihe na ihe a na-ekwu ya bụrụ ofu. Fortunately ya wuru onye ọlụ dere akwụkwọ a wurukwa nwanne anyị nwaanyị ha si Michigan bịa